anyị na-ekele unu ndị enyi anyị ndị sitere mba niile dị iche iche. Obi ụtọ ka anyị ji nabata unu na mgbasa oziọma GCK nke ụbọchị taa, mgbasa oziọma nke zuru ụwa niile ọnụ. Na nke taa, anyị na-anụ Jizọs ka ọ na-akpọ onwe ya ihe nke ụwa. N'oziọma Jọn isi nke mbụ, Baịbụl na-agwa anyị Jizọs sị na ya bụ ihe nke ụwa. Ihe ahụ na-enwu n'ọchịchịrị. Ọchịchịrị enwekwa ike igbochi ya. Ọchịchịrị enwekwa ike ịnagide ya. Ọchịchịrị enwekwa ike ịghọta ya. Nke a pụtara na ihe ọbụla nke na-adịghị n'ihe ahụ bụ ihe nke ọchịchịrị. O sikwa n'ebe Chineke na ọbịa. Ebe a na-akọwa etu Chineke si nwee mmasị ibi n'ime anyị. Mgbe Chineke bi n'ime anyị, ọ na-egosi onwe ya n'ihe niile nke gbasara anyị, na akparamagwa anyị, na omume anyị, na mmerịkọta anyị na mmadụ ibe anyị. Ọ ga-egosi ihe ahụ nke bụ Jizọs Kraịst nke bi n'ime anyị. Ọ dịghị ihe ọbụla nke yiri ọchịchịrị nke a ga-ahụ n'ime anyị dị ka ụmụ Chineke. Gee ntị ugbu a ka ịkpọbata onye nke Chineke ka ga-ewetara anyị oziọma nke ụbọchị taa, ka enwee ike rite uru n'ime ihe ahụ nke bụ onye nwe anyị Jizọs Kraịst. Anyị na-eleba anya n'akwụkwọ Jọn isi 8 na amaokwu 12. Akwụkwọ Jọn isi 8 na amaokwu 12. Ebe a ka Jizọs Kraịst na-asị, na-agwa ndị okwu, na-asị ha, abụ m ihe nke ụwa. Onye ọla nke na-eso m, ọ ga-aga n'ọchịchịrị, ọ ga-enwe ihe nke ndụ a. Na amaokwu 31. Na amaokwu 31. Ebe a ka Jizọs Kraịst, Jizọs wee sị ndị Juu ndị kwere na ya, ọ bụrụ na unu anọgide n'okwu m, unu ga-abụ ndị na-eso ụzọ m n'ezie. Ọ bụrụ na unu anọgide n'okwu m, unu ga-abụ ndị na-eso ụzọ m n'ezie. Onye bụ onye na-eso ụzọ? Onye na-eso ụzọ bụ oru, onye ji Kraịst ụgwọ wee were ya dịka onye nwe ya. Ọ na-elekwasị Kraịst anya dịka onye nzọpụta ya, na-ele Kraịst onye mgbapụta, Kraịst onye na-agbapụta anyị. Ya wee sị, site n'ugbu a ọ ga-abụ onye nwe m na onye nwe ndụ m nke ndụ m niile. Onye na-eso ụzọ bụ oru. Ọ maara na nke mbụ azọpụtawo m ka m wee gara ya ozi, wee gaa ozi n'eziokwu. Ọ sị na ọ bịara wee gara m ozi. O nyere m ihe oriri site n'eluigwe, nye m ndụ site n'eluigwe, ndụ nke bara ụba site n'eluigwe, ndụ ebighị ebi. Ọ garala m ozi n'ịzaghachi na mmekọrịta mụ na ya. M ga-agara ya ozi. Azọpụtawo gị ka ị wee gara ya ozi site n'obi gị nke abụọ. Azọpụtara gị site n'ịchụ àjà ya. Ịchụ àjà ya niile. Apụghịrị ịzọpụta m ọ bụrụ na ọ chụghị àjà. Agara m eru n'ọgwụgwụ nke ije a ma ọ bụrụ na abaghị m n'ịchụ àjà. Ịchụ àjà nke karịrị ịchụ àjà niile. Ị ga-achụ àjà nwere onwe gị, ikpori ndụ, inwere onwe gị, ọṅụ gị, ihe nweta gị, ihe ụlọ ọhụ. Dị ka ọ chụrụ àjà ihe niile ka o wee zọpụta gị. Azọpụtara gị site n'ịchụ àjà, maọbụ ịchụ àjà. Ị ga-achụkwa àjà ọzọ nye maka ozi ya. Azọpụtawo gị ka ị wee chọọ mkpụrụ obi ya. Nwa n'onwe ya sịrị, abịawo m ịchọ na ịzọpụta ndị a niile nke furu efu.
ugbu a azọpụtara gị, lee anya n'ebe a. Ị dabara n'ime olulu, ị dị ka onye mmiri na-achọ iri. Nwoke nke nwere obiọma ya bịa n'elu olulu mmiri a wee tụbatara gị eriri, ya sị gị jisie ya ike, ya wee dọpụta gị. Dị ka ị na-aga ịgba ọsọ pụọ n'ebe a, ya sị gị chere, ya wee were eriri a nye gị n'aka. Eriri a nke eji zọpụta gị, o nyere gị ya n'aka. Ya sị na o kwuru otu ndị ọzọ nọ n'ime olulu a, ihe a nke m mere gị mekwere ndị ọzọ otu a, tie eriri a wee dọpụta ha, ọ zọpụtawo gị pụọ n'ịla n'iyi, ịbanye na mbibi nke ebighị ebi. Ugbu a were eriri a, were oziọma, were eriri a tụpụrụ ndị mmadụ, azọpụtawo gị ka ị wee chọọ mkpụrụ obi. Azọpụtara gị ka ọ ga-abụ na ka e wee doo gị nsọ, ka ị wee bụrụ ezi onye nwa Chineke, ịbụ nnu nke ụwa. Ọ bụrụ na nnu etufuo ụtọ ya, olee otu a ga-esi mee ka ọ dị ụtọ ọzọ? Ọ bakwaghị uru ọzọ. Ihe a ga-emewe ịtụfu ya n'ala, ka ndị mmadụ wee zụọ ya ụkwụ. Ọ zọpụtara gị ka o wee mee ndụ gị ka ọ dị ụtọ, ka ị wee zọpụta ndị ọzọ, ndị na-abanye na mmetọ. Ọ zọpụtara gị ka o kewapụ gị iche pụọ na mmehie niile. Ga wee so onye nwe anyị, ana m ekele gị na azọpụtawo m. Azọpụtala gị. Ihe eji zọpụta gị bụ wee kewapụ gị pụọ na mmehie mgbe ochie gị, ka ị wee bụrụ onye azọpụtara, ka ị wee zọpụta gị nye onye nwe anyị. Azọpụtara gị, edo gị nsọ, emere ka ị dị ike n'ime mmụọ gị, ka awụ ihe o meworo. Ana m ekpe na nzọpụta ga-eme gị ka ife onye nwe anyị dị ya laghachighị azụ n'aha Jizọs. Ka ara bụ onye ọla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Mgbe ị chọpụtara na ị pụghị ịzọpụta onwe gị, ọrụ ọma gị apụghị ịzọpụta gị, na ịdị mma gị apụghị ịzọpụta gị, ezi omume gị apụghị ịzọpụta gị, naanị Kraịst n'ihi na ọ nwụrụ n'obe Kalvarị, naanị ya pụrụ ịzọpụta gị. Ga-abịa na nghọta dị otu a, nzọpụta ga-abịa. Nna anyị na-ekele gị maka ime okwu gị ka ọ pụta ìhè nye mmadụ niile. Ọ bụghị ọrụ nke aka anyị, ọ bụghị ntozu oke anyị, ọ bụghị ezi ihe ọla nke anyị meworo, mana ọ bụ ihe Kraịst mere n'obe Kalvarị. O buru mmehie anyị niile, wee wezuga mmehie anyị niile. Onye nwe anyị, ana m ekpe nye mmadụ ọbụla ndị na-etinye ntụkwasị obi ha na okwukwe ha n'ime Kraịst n'abalị a, zọpụta ha, gbaghara ha, mee ka ha nwere onwe ha pụọ na mmehie ha n'aha Jizọs. Site n'ugbu a gaa n'ihu, ihe a na-apụghị nweta azụmamee site n'ike onwe ha, ana m ekpe na amara gị ga-abata n'ime ndụ niile. Ha ga-esite n'ebe a gaa wee bie ndụ, bie na amara Chineke, bie n'ezi omume nke si n'eluigwe n'aha Jizọs. Onye nwe anyị, nye mmadụ niile owu anya na agbagharawo ha, owu anya maka nzọpụta ha, ike ọhụụ, ike ọhụụ, ndụ ọhụụ, ndụ ọhụụ, ụdịrị ọhụụ n'ime ha nye mmadụ niile, ka ha wee laa na-emeghekweghị ọzọ n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na anyị ma n'ịzawo.
anyị kpere n'aha Jizọs. Oge gị abịawo. Welie aka gị elu maka ihe ịrịba ama gị. Metụ aka gị ebe ahụ ị nwere ihe ọma aka n'ihu a. Mgbe anyị ga-ekwe ememe ikpeazụ, ị ga-emeghe anya gị wee chọpụta na Chineke emewo ihe niile ka ọ dị mfe na ndụ gị. Welie aka ahụ elu na-atụ anya ihe ịrịba ama. Tụkwasị Chineke obi. N'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a site n'okwukwe nke siri ike, okwukwe nke na-adịghị akwagharị, okwukwe nke nọgidesiri ike, na-amara n'ebe ị nọ na a pụrụ ime ihe niile. Anyị na-abịa na maka ihe ndị ahụ nke a na-apụghị ime ka emee ya site n'okwukwe dị ike. Anyị na-arịọ Onyenwe anyị ma ihe ịrịba ama gị na ndụ mmadụ niile. Gwọọ ndị nrịanrịa, napụta ndị a na-emekpu ọnụ, gbajie yoku niile, bibie ọrụ niile nke ekwensu. Onyenwe anyị, ana m ekpe na ihe ndị mmadụ na-apụghị ime, nke ndị mmadụ na-apụghị ime n'oge nke ugbu a, n'ebe a niile, na igwe eji ekwu okwu, na igwe onyonyo, gbaa gburugburu akụkụ niile, ebe niile, ụwa niile, gbaa gburugburu. Ihe ndị mmadụ na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa na-apụghị ịgwọ agwọ, ka a gwọọ ya ugbu a. Ọrịa oruru ọbụla, takọ n'aha Jizọs. Ọrịa niile nke ọnya, ka ọ laa n'aha Jizọs. Ọrịa ụkwara nta, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla wụ ịnyaba, ihe ọbụla wụ ihe otiti, ka ewezuga ya pụọ na ndụ gị ugbu a, pụọ n'arụ gị n'oge a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile ugbu a, nnapụta ebe niile ugbu a, ihe ịrịba ama ebe niile ugbu a. Onyenwe anyị, mee ka o guzosi ike ugbu a. Akụkọ otito n'ọnụ niile, anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị maka ige ntị n'ozi ọma nke ụbọchị taa. Chineke gọzie gị ebe ọ dị ukwuu, chebe gị ma debe gị, wetara gị ihe ọma na ndụ gị n'ụzọ gị. Ya onwe ya bụ enyi nke nọ nso mgbe niile karịa nwanne, ya debe gị, ya mekwa gị mma. Obi na-atọ anyị nke ukwuu na anyị na gị wee nwekọ na ihe omume a. Anyị na-ekelekwa n'ihi ezinụlọ gị. Anyị chọrọ ka anyị unu na-enwe mmekọ, ana ebe kachasị mfe inwe mmekọ a bụ na igwe na-ekwu okwu nke na-aga na ikuku. Ya mere, kpọtụrụ anyị na www.gckhq.org/connect. Anyị chọrọ ka anyị na gị nwee mkpakọrịta n'ịgba ọsọ eluigwe a. Ama m na ị chọrọ enyemaka, ọ nọkwa n'ebe ahụ. Anyị ga-amara banyere nke a. Anyị enweghị ike inweta ndidi ịnụ olu gị na otu isi na-agba ọsọ. Onyenwe anyị gọzie gị.